ụmụnne o doo nna anyị obula ka shi omebere na ji ekwu akwa ana m na showa kemgbe ebe ka anyị ndị be ka anyị nwere ilulu ejashi omebere ejile ekwula akwa omebere ejile ekwula akwa ha fọra nene onye mere na mmadụ ebere ekwesịghị nọ mmakwarala ekwesịghị ikikere eze chi ashakwa na amara na Chineke jemara ole ndị iche jemara ole elu na ala ejere ole Chukwu okike ile mara anya ole ihe eme mma m jiri obi ọcha mere na onye herekpa ya eji herekpa akwụọ m ụgwọ ọrịa nna mma ndị be ka anyị na ndị isha jụrụ ya ajụ ashị ha omebere ejile ekwula akwa mana ihe na megubula ka edo n'anya shi ndị mere ebere ebekala ahụ onye mma na ọnwụ na akwa maka Chineke ekere m aga abụọ onye jiri obi ya mee na mmanụ he bụ na ji erugo akwa ugbula ka ọ ga-echa mama nwụ na ya ma akọ nnago ịmara na ndị nwe m imeji akala gị ka ndị ụfọdụ ọ ma anyị ma ama ode anya nna ọmara ji jụọ mara ma na ka eji ọtịrị ndị nwe m tupu m aka m ịmara na akpanye eji eme ya nga ị ga-achụ na maazị dị ọchị kamada ụmụnna gị manụ ntị otu nwaanyị akpọrọ Mmachi Adogwu ahụ ọ mụrụ ụmụ atọ ahụ ọ mụrụ ndị nwoke abụọ na ya otu nwaanyị mana di nwụnana ya ngwa ya wa nwa agbọbịa di ya nwụ mma ahụ di nwụnana ya mama aha di ya nwekwa na mbara ala nga ọ bakara mbara ala eju elu ju ala atinye aka gị makwa m ntị na awa ahịa m kọkarala gị ịmara na ụmụnna onye di nwụnana ngwa ya mbara ala ya anakwa ugbo arụkwa n'ọrụ emeghe ndị rịaṅa gị makwa m ntị o rula ma Mmachi Adogwu ahụ ọ kamara nka ya kema ya kpọmawanye edi eji ele ya ọrịa eji azụ ahụ arala ya elekwa nna ya ụmụaka ya shi ngwa m were ubi ya ka ịnụ ama ebe werekwanụ ka ịhụ n'ebe ya na-akọ ya japụ ji akwa onye hụ ya ọnụ ubi ahụ enye onye hụ ya mbara ala ahụ shi were ọhịa m jiri setụlụ gị ihe ọ gwara ya ngwago ụmụaka gị werekwanụ n'oke kọma ọnọ japụ ebe m aga ahụ chafụ ozugbo mbara ala kemekwa ntị ụmụnna omebere kwugasị akwa ugbu nwaanyị agbakena n'aka ịga ya gwakwa ndị nga ngọchi adịkwa ama mbara ala m nyere nwaanyị na ụmụ ya na di ya na ezinụlọ ya shinwo ji gbamajapụ arịkwa dashi m nyere nwa ya enye onwe ya shinwo werecha ihe m nyere nwa ụlọ anya ji ya gbara majapụ werekwa kọrọma ihe n'ime ọnụ rie na arịhụ mbọdada mana ma ọ wụrụ ụmụ m toli arachọ mbara ala nha were mbara ala kemantị ihe nkwa kọkarala gị ihe o mega ebe ka anyị bere iche iche ọwụkwa na akụkọ kem kọkarala gị o mega ozugbo ebe na kemantị kpa ihe ji emega ndị nwe m nwaanyị ọ nakwala azụ na ụmụ onye ka ọzọ kwanụli ara ya nwa ọrịa nwa mma ahụ ọrịa a werekwanụ mbara ala ahụ eji agbajapụ eji ya arụ ọrụ ugbo kụọ nkwụ na ihe ndị ọzọ dị iche iche oshi ndị ahụ ewerega ihe ụmụ ya jikwa na eri nwaanyị ụmụ ya na toho akpa etoghara ahụ ndị nwe m nio nwaanyị akekwa na ọ keela anụ arị ma ọkpọ ụkwụ ọkpa arị ma anya ọkpa mekpanụ ka okwufu ọ na wunu very old woman arịkpanakwa o jiri mana ihe na-emere na ụmụ ya ndị ahụ na-edoli anyị akọgarala nha akụkọ ọrịa nha papa ṅụjiri dị gas papa ṅụjiri hafụ ya nwụ paya jikwa na akpa ahụ o jiri zụọ ọnwụ paya jikwa na were ọnụ ubi ole na ole nye nwaanyị ke na ezinụlọ ya shi ṅụ ji gbamajapụ mma ṅụ na toli ara chọrọ cha ṅụ chọrọ ịrụ ya ṅụ chọrọ iwere mbara ala ṅụọ jema were mbara ala gị makwa m ntị adị nwaanyị ahụ anwụọla ma di nwaanyị ahụ nwụrụ ya na afọ nwaanyị abụọ ndị chi akwa otu onye nyere nwara ya ala shi ya were ịgbamajapụ lere ma ụmụ mana mbara ala awụghị gwaka ya ụmụ nwaanyị nwale eto nnakpa etoro nna jemakpa m ụmụaka ndị ka ọzọ ahụ nwụrụkwa ụra ahụ shi ala mama anyị na ala papa anyị nna ụlọ ji agbagajapụ kemma mbala keshi kemma afọ ole na ole anyị chọrọ iwere hu ya ji ya developụ oji ya arụmọrụ rịa ṅa ndị nwe mmiri akpụtụkwa akpụọ nsogbu adahụ elu na nwaala ya adama who told you that nwe mbara ala mama ṅụrịkwa ndụ mama ṅụwa onye a nyere mbara ala shiji gbara majapụ ọrịbekwa ndụ ọnwụbekwa ọkpakwa ụkwụ na aka okwugabekwa ụka ya shi aya gị ikwu na ya gị kanụ ụmụ ya ha etoola ndị ke nwaanyị nwekwana mbara ala nha etoola ishi evula na kenwa mkpi shisọkọgbuo ohu ya evulikere ya kpogbuo kemakwa ntị nwaanyị ekwanụ nwe mbara ala arịkwa na ahụ ọ na-akpachi ugbo ọ kaala nka rekwanụ ka okwu gacha ugbu mana ndị amanụ ndị n'ime obodo amaracha nashi aya hụ onye nwe ala anyị na mere ụmụ ka onye ka adashiri ala eliziri ala tu akpala ego aka shiri n'ike karịa ụmụ onye ka enwala originally ndị ke nwe mbara ala nyekwa ekementi anyị arịkwa fikshọn ọwụ ndị ka enwe mbara ala kwanụ aka fụrụ nwa mana wụnụ to ndị ke ebila obibi mbara ala ndị ke anabịa nọchi akwala ụmụnne anyị
anya anụ na akpa nna o jiri lee mama anyị nye aka a na-ahụcha anyị kpa ahụ anyị iriri anyị hụ anya anụkwa nna kpa mama anyị jiri nyefee nna ala chi nnọkọrọ m ọrụ mana Ogbulaka anyị chọrọ nwambara ala anyị kerere ụfọdụ jikwana ụfọdụ rụọ nwa ụyọ lejiekwana onwe anyị na-abala eze arịchakwanụ ka anyị kpugbu mana mbara ala awụnụ ka anyị ọkwado eji ngwanụ na anyị hụnụ na anyị ya anyị jiji rụọ ha anyị chọrọ ịrụ ndị ka epe ego ụmụnna achị kpọrọ nwokwu nwa isi ala nwe ike erelize ala onye kara maka papa nwa ha nwụrụ apapa nwa ahụ kwụrụ ụgwọ mbara ala ahụ ma họrọ ndụ debakwa ntị ma ndị obodo amarachana ka ewe eziokwu onye nọ na-eme kpukpukpukpu ehi na ndị keba nne ka osikapa kee agwa kee ọka kee nta kee imo kee ego asha bara ha eze onye akakwala onye ekwukwala onye emepekwala tọpiki onye akpegakwala nwa ọnụ onye akakwala shọwụ nwe mbara ala ụmụaka ishikishia wụọ agụ ka emego ụmụnna ihe m na-akọgarala gị ọwụnene nwaanyị na ụmụ ya na-ahụ ndị akpọgarala ndị uwe ojii aṅụ na ahụ ndị apụgagaga aṅụ na ahụ ndị nyega nsogbu mana ka nna gị bụ mmiri nọrọ bụrụ opi ụgbọgọrọ ebe mmiri nọrọ bụrụ opi ụgbọgọrọ ọwụnene ndị ka ịbara eze eje makpọ onye dibịa ọwụnụ ndị dibịa were ọgwụ awụ ọgwụ were nshilaja nshilaja lima masacha ime mbara ala ndị ahụ enyere nwochi nwoji n'ọrụ ọrụ chi akwa ehi na amara na ụfọdụ n'ime nnu nwere ike jụmachi nene mere dị ihu ya akpụkpọ nene mere abịa ha aka akpụkpọ nene mere anyị ahụ mgbe ome ebere jiri bịa dụọ ọ ga-egbo mma elu ụwa ọsa ndị nwe m enweghịrị abarịsta lọya enweghịrị akọtụ onwe dị ndị uwe ojii ije ikpe ala ọ bụ onye eze ndị nze na ndị ọzọ aṅahụ ndị eji amaghị emego obodo ahụhụ ndị eji akpa ego ọnụ obodo na chukwu ma ahụ ndị nwe m emerụbeghị n'ala anyị ka ejiri merụ ala ma ahụ enwere ụmụnne enwere mmụọ dị iche iche ndị mma na-eji eze nwaanyị fụ ọgbọ gbachili aka ya chichileke hulegwuo mmụọ ejekpamụgwọ mana ogbu ndị mma na-eji n'okpere lalụsachi ozugbo ihe ndị ahụ ejiri himachi obodo mana ụmụ tọpik anyị jiri beta ya ọwụ isiokwu ka anyị kagata ndị nwe m ya fụ ashị onwe ahụ ga-abịara aka akwụkwọ ya wụnụ nwaanyị na ibe ya ezinụlọ na ezinụlọ bi ụdọrị mma onye ka enye aka na-ele ụmụ onye ke kwanọchi ngwa ebe i megarala m ọmarịkpa ngwa were ke le amakwa n'anya rụrụ m ọrụ kọrọ ma japụ gbara ma japụ gwụrụ zọrọ ma nkwụ gị mere magharị gị mma ụmụ na-atoliara nwa abịa were ya mma ahụ anya ama ashị afụla ahụ ndụ nna afụkwana ya wụ ihe akpọ m ebere ọpara nwaanyị ka enwe ala na ụmụnne ya ndị nwoke abụọ naanị ka ọ mụrụ chi akwa na otu nwaanyị ike ọpara na ke nwaanyị abịa dị mara na ndị ada na eji ya eme anya gị ikwe na anya gị ikwe nwujeje mee ego ọmụ ime mbara ala ndị ahụ mama nwo na papa nwe nyere ndị ejiri bara majapụ ruo nke ahụ ke nwoke azọrọ achịrị ke nwaanyị azọrọla ime ụmụnna ihe mgbaga gị mụ omela abala nnọọ ke nwoke ene ka ọpara jee mara jeje ile ala papa ya anwụpe ya anwụ ka emega ke nwaanyị kwanụ ọ na ute ọrịa Ogbulaka a na-ajụchi nene mega nwanne ya nwoke ka ọzọ a na-jee chukwu ụmụnna anna mara na shima agbaela n'izu oge mbụ ya na-eje na-anawu chukwu mana Ogbulaka mama mkpa ndị mana uji ejega ke nwoke ka owede eje chukwu shi eje ma ahịa mega nga ṅụ eje ngwa onye dibịa gba afa onye dibịa ka gbafu onye dibịa bachi nwa mara kwalashi ha nwụta na echukwu ha bakwara mbara ala ahụ ma mama nwere besondụ ọpara ya nwụrụ mama nwere besondụ ada ya na ute ọrịa ya wee mere ebere ụmụnne o mere ebere na be ga-akwanye mmiri akwa Ogbulaka akara ndị mmanụ nwụnana onye na-eme ebere ya mara kwakpa o ji ga-eme ya gaa mmanụ na-agbalị izu gaa mara nga ịnọ anọ mara kpa eji kwukwu kpọọ ndị akaebe mara kpa eji abịa ya ka ụwa gbanwekwala azọrọ m onye ahụ alaala ndị nwe m nio awụkwachi m onwe m kaka ya ka ga-awụ m senti ihe m kọgarala gị ma the depth at which people can go to merụọla mma na ibe ṅụọ mechie mma na ibe ṅụọ anya ha ụwa aka enwere onye mara na nwere this type of experience ya wụ onye hirikpa mere nga ṅụọ enwere onye mara na ha emega ke m kọgala gị gbasara m jiri kọla gị ahụ ka o ji gara amara m chi nwere ọtụtụ n'ime ndị mmadụ fesigakwa such challenges fesigakwa such things aga amakpa eji gị eme ma anọchi ndị nwe m omegbu mmanụ omegbu ibe ya ahụ arịkwarala ya mma ọnwe ha kpụrụ ilu achị omegbu ibe ya ahụ arịkwarala ya mma gị wuo onye emega gbajie anya onwe ma onye emega ya nachi
anyị mee ya Chineke amara na my friend ọ nwoke kọmazụ na ọ mara gị ma onye kpọrọ gị ụgwọ ya la ma ọ ga-adịla gị azụ na ọ mara gị ma onye ugwu ya la ma ọ ga-adịla gị azụ ụwa kpọrịala uwe mebisachana aka ga m ejidere m mmefu ala onye nyere shi ejidere m chahụ na uke ya be true to God ya dum ishi chilima aka ya elu kpọma Chineke kpọma jala true to God anyị ahụ gị ka ga-ahụ uke ya ọ marakwala ijukwu ha uke ya mekwala m amara ihe chere gbasara akụkọ m kọrọla gị o mebere ejile kwula akwa ebe ka anyị che shahi maazị Dodge mma gị nọ nga taa ha akpọ ya o kamada nga m ga-akagarala gị ya o jiri mee o ji gaa ma mma iji gawo aya echezokwala iso m bịa ka igwe follow me on YouTube ma gị na-enwe akụkọ mgbe ọ gbatịrị agbatị ụmụnna mma anyị akọrọ ma n'ụwa